Anyị na-abata okwu anyị ọnụ. Mama tụkọ ya. Kedu bata okwu anyị ọnụ? Kedu bata okwu anyị ọnụ? Bata ọrụ n'ọgbọ. Nke ahụ ndị bata ka a na-eme ya. onye obodo na-ebe nwa ndụ ka nka ibe onye na-arụ eji egbeta ibe ọ na-eri obo n'aka ndị n'oyi ebute ego ndị n'obodo oyibo ụlụruo ka nwanụ ga-akpọrọ ego ọtụtụ emenụ n'ibe ma unu emenụ n'ibe nwoke m unu ya azụ ka abịa n'ụlọ enyela anya ka aja na-egwugwu mmụọ neke m ọbara atụrụ ebiji ama okwu anya ọnụ mmanwụ mebiri m mmanwụ ndị ojigo m tụwe ndị dị nnekwu ụzọ n'elu n'igwe
n'elu na ọbịagwobe mana gị cheta na ana na ọ na-ebe mgbogo ọ bụrụ na enu abata ana m echekwe ka ahụ ya n'ọkwa eziokwu bịa ka m ji siri n'anya na mmeri n'elu bụ na enu na ana atọ bịa na enu abịagwobe maka bụ akara aka na iri na enwe mgbọrọgwọ ụka mkparụ isi onye bụ akara ugbo Mutumi ekene ngi ive eti jiri de bubo kwanne Patrick mutala do to ya ka mu jiri so gere bugi budo onye sigi na wada mamnem yeto jido nye mmadụ nke ọ na-eri ọ na-akụ ya akọ ekene kwenge ekere n'ọnụ odogwu buchiri ezi mkpọbi UBA oke nwa UBA kedu ka ekechi anya nwa ya ọkwa ịma na edi na ọnwa anya ọ na-adị mma n'ata ya ka okwu okwu inine ji abụ bụrụ ụzọ kwuo n'okwu mmiri mana ọ na-agbaji okwu tụọ ebu nwanne m jujulele gị na ọ gbakwa mgbe anyị iri eji ewere nwa ya ọ chọwakwa ya achọ